Bịa zide na aka m si. Yes, Mom. Gịnị ka unu na-azọ? Mom, I personally play bad this game. But I personally go ego fever. Unu kwesịrị ịgụ egwu FIFA. Fever 19, soccer 19. FIFA 19, soccer 19. Ka nsị na gịnị bụ nke kụwa? I personally play this game, the Destiny, because I now play soccer. Ka nsị gịnị bụ play n'Igbo? I now play soccer since then. Cheerful. So now I'm trying to come back Destiny. Maka ọ bụ a while mba Destiny. Ọ bụ a while. Gịnị bụ a while n'Igbo? Ọ dị oge. Ka ọ dị oge ịgba Destiny. Alright. Gịnị bụ eme? I'm trying to come back Destiny. So now what FIFA 19 ga buy again. Gịnị bụ again n'Igbo? Ọzọ. Ka agba ọzọ. Okay. Zite. Yes, Mom. Kedu onye bụ ụzọ weta that game ka agba? Mom, bụ ụzọ weta this game ka anyị gba. Ka m jechukwu wee pọfute ya out of aka m. Wee mee gịnị? Pọfute ya out of aka m. Pọfute ya. Pọfute ya. Wee wolu Destiny ya. Wee si biko ka anyị gwuo egwu Destiny. Si ka unu gwuo egwu Destiny. Si ya mba ka anyị gwuo egwu FIFA 19. Because FIFA 19. Gịnị bụ because n'Igbo? Maka FIFA 19 the very very famous. All the game. All the very very famous. Okay, all the very very famous. Gịnị bụ famous n'Igbo? Ihe na-achụ gị. Ihe na-achụ gị? Okay, ọchụ nwa ọkụkọ nwa ada. Nwa ọkụkọ nwere mpịọmpịọ ọsọ. Alright. All the very very ihe na-achụ gị. Okay. So that's why I kwesịrị go ego ya. Okay, that's why all the very very ife na-achụ gị. That's why unji kwesị igwu egwu ya. Alright. Because you go see mba to where that ihe na-achụ gị. I kwesịrị buy this one big. I kwesịrị go ego this one because ọ bụ cheerful. Ọ bụ cheerful. I buy ya. Okay, ọ bụ cheerful unu gbaa ya. Okay, cheerful bụ long time. Alright. Wee si ya mba. Na drag na wofute ya this thing from aka ya. Skandue iwe boy. Mgbe pụọ unu. Uncle? Nke ya n'onwe zite chimstere m si n'obu ụzọ weta nke a. Ihe na-achụ ya ma amala ihe na-achụ ya ma ọ bụ agụ ka ọdụm na-achụ ya. Nke ọ sị na ihe na-achụ ya obu ụzọ weta. Ọ na-achụkwu gị a nke iji a na-achụ gị? Gịnị ka ibu ime ya? Gịnị bụ anything n'Igbo? Okay, mere ihe i kwesịrị ime. Alright. Zite bụ ụzọ were this thing. Ọ na-asị the truth. Okay, ọ na-asị the truth. Alright. Ọ na-apụ eziokwu. Okay. Mana I buy the game wee bacha ya. Msi ka I buy Destiny. Zite welu the game again ka I buy ya. Gịnị bụ game n'Igbo? Akwụgo m ya mmadụ asụsụ na ama oyibo na ma anụ oyibo. Abụ m nwa afọ Igbo. Ama anụ oyibo. Kedu ife bụ game n'Igbo? Ihe anyị na-aba. Ihe anyị na-aba? Okay. Okay, nyawa bụ ihe men. Agwago m unu na-abụ na mbọsọ ọbụla unu ji ihe egwuregwu ọbụla wee wa m isi na mma eburu ya bụ ihe egwuregwu lee ya ele ọkwanụ chọ ndị mma ebuni ya. Akwamagwago unu ya na mbọsọ ọbụla unu ji ife ọbụla aji egwuregwu n'ụlọ a wee nye m isi ọwụwa na mma eburu ya bụ ife eji egwu chọ ndị mma ebuni ya. Akwa ife ngwala unu. Gịnị bụ ID sorry n'Igbo? ID ozugbo. Okay, ID ozugbo. Okay. Gụọlụ nụ mgbaala. Baala yo ezi mommy baala. Ana m anụ ihe unu na-ekwu. Baala yo ezi mommy baala yo. Baala mo ezi mommy baala mo. Iyo Johnny na yo PS4 baala yo. Ọkụ Johnny na ikojo PS4 games baala. Okokwo Johnny nunu kwujo PS4 games. Alright. Okay, anụgo m agbalụgo m unu.